Webu na maka ngwalunu Mumako nana na nuka Uka no nana Wenye dibuzo webya Agutu na maka ntuwanu Ndi Nigeria Uka no nana na kanajunu Kamalio Wenye buzo webya Ase mufuve mmefuna puomena makanani no ni banyi no ibe ni bini bayibi tupu babundu kawebia woro ndio cha webeluka ni kolowa ni bayizi no na uramu nkisi Wonye telite bojesha nababia Wonye telite ganalili Wonye telibia migebibo Napune mesiane mechasiane Nukagana Numena magabibo This is New Year Festival Umumba Ezeagu 2023 Abiche Ezeagu ka ino ugbu a New Year Festival 2023 Umumba Ezeagu. Ezeagu Igwe New Year Festival Umumba Ezeagu today being 2nd September 2023. Come on, about that better. I will. Ezeagu Igwe. I will. Better. I will. Ezeagu Igwe New Year Festival 2023. Yes, live, it's happening live. The 2nd September. You must enjoy all Babu. New Year Festival. Oh yeah, New Year Festival. Ezeagu Igwe. Ezeagu Mawushine. Today New Year Festival 2023. Ya good na vive. Na kwese wa we chere Ezeagu. Lo wa ya America ya nas bari no wo. O be ku ga deme. O bo sa ya de egwu ayo owu. Ezeagu ike. Ezeagu Igwe. Na kwese wa. Na kwese ayo owu. Ayo owu. We are Ezeagu, obodo mbombo.
Okay, Mo. Okay, Mo. I will. Okay, Mo. I will. Okay, Mo. I will. Okay, Mo. I will. Oya na-ekwu abịa ọkwa ichere nwa Ezeagu ọzọ enu Jiọfọ na Jiọfọ n'ụbọchị tata 2023 New Yam Festival of Umumba ndị ụnọ eze na-emesibi ike nna m ekere eri nne n'ụbọchị tata onye na-ekwu abịa ọnya anyị na-ebula n'ụlọ 2023 ka anyị nọ wee sị gị were aka kọwara anyị onye bụ tupu ekọwara anyị na-eme n'ụbọchị tata mmọnwụ ji eze aka eze azụ mmadụ eze aka eze azụ ọmụnwa bụ dọkịta Ichere Ezeagu aka ọzọ enu Jiọfọ nna m ekere eri nne dọkịta ka obodo m na-eri ji anyị na-awa ji n'olu ndebe anyị ka anyị ruo na be igwe ka mụ na igwe sozielu jebezi ya afịa n'afọ ọka ọ dị ekere eri nne n'orie njin Ichere Ezeagu omenala Chinabego arụmọlụgo na-eji ọrụ ihe balaka ọ na-ele 2023 New Yam Festival is a superb and the bomb anyị apanye enu ebe ekwu n'ụbọchị tata nwa ọka ọ dị anyị n'anya bụ na ọkọdọkali na Ezeagu Umumba ndị ụnọ onye ka anyị nọ n'ụbọchị tata wee kwuo na 2023 New Yam Festival onye ka a na-eme n'ụbọchị tata anyị n'anya bụ na mmọnwụ kali na nke West Pub a sị na arọ nwa ya mana arọ gara aga ma bụrụ eziokwu iwu ọcha ibe na-eme Ichere Ezeagu ọkwa ekwu ka a na-eme ọkwa na-aga n'anya ya n'anya a na elu n'ube igwe mara ọbụ ọbụnụ nna m ekere eri nne nna m ekerekwu nri nne ọkwa ekwu ka a na-eme a na-agakwa n'anya ya n'anya ndịke ọbụ ụbọchị taa ya adị egwu ọkwa egwu ka a na-eme ọ na-agakwa n'anya n'anya ọkwa na-aga n'anya n'anya anyị kere eri nne omenala ndị na-ere ha ya adịrị ha eziokwu sọrọ mụnwa na-ekwu ka anyị jepụta be igwe oke mmọnwụ were nwayọ oke mmọnwụ were nwayọ Watch out, right now we are at the Igwe's Palace, Igwe Otiji. Abia ka ino zubua. 2023 New Yam Festival. The traditional rule of Umumba ndị Ezeagu. Na bigwe ka ino zubua.
ana m akwadozi ka baa na ebede afịa afọ Igwe Otiji Umumba ndị Ezeagu ka nọ na bịa n'ụbọchị taa anyị na-akwado New Yam Festival 2023. Ayo asọ n'ụbọchị taa ga-abịa egwu gara nwaanyị agbanara arụ ndị gara aga anyị na-aga. No, him na. Oh, what we go na chenu. Oh. Iche nwe Ezeagu. Ọzọ enu ji ọfọ na ji ọfọ.
Wow, 2023 New Year Festival. Umumba ndi Ezeagu Umumba. No, so big man. I'm going to go there, man. I'm going to go there, man. I'm going to go there. Don't you go to the superb. Ezeagu what you I wow. You take no make them. Ezeagu what you I wow. I know that I know you. I wow. You take what? Oh, you tell Ezeagu. I wow. You take what? I know. I don't see Bongo. Oh, cha cha. You take what? I wow.
afọ ị na-aga na-etu eji malụ ya we watch anyị na-shoot live and direct ugbu a wesi akpata moto biri n'ụbọchị tata na ihe a na-eme n'ụbọchị tata ndị mmadụ ji wee zaa ka eze azụ ndị agwọ bụ Umumba na Ezeagu Enugu steeti anyị na-eri ji ọkụ tata obi dị m sọ aṅụrị ma ndị ikwu na ibe ma ndị be anyị ndị batara abata ma ndị oyi na ndị ikwu na ibe bịara abịa anyị na-ekene ha ndị mitin anyị ana m ekene onye ọbụla na-asị na okwu onye ọbụla ji bịa ọ ga-eji na ya ka mma kedu ọgọ bụrụ ji na-agọlụ ma ndị anatara ma ndị nọ n'ụlọ ma ọ nọ n'ezi n'ụbọchị taa unu na-awa ji 2023 million festival afọ m na-akọrọ onye ọbụla gbaga n'iru na-arụsi ike ogologo ndụ na-arụ ịdị mma anyị kere eri n'elu ụkwụla ya bara ọzọ afọ m bụ Ojiugo a na-awara eze ụlọ ọrụ ichere Ezeagu anyị kere eri nne This is the arrival of Igwe Otiji. We appreciate you. Oh, government. Yes. Oh, government. Yes. I know Dr. Moses Otiji. How do you do that? Yes. How do you do that? Igwe Augustine Otiji. Aha. Oh no, Umumba. Prince Kenny, the prince. I love you, my brother. I'm with you. Mama, tell me what about the wedding before I land here, man. Because, oh, this is Sarah. This is how to make it. It's Ezeagu, okay. Aha. Lord, it's Ezeagu. We have to go. I want to get anya. Excuse me. Chineke gọziri ya gọzikwa anyị n'ụwa anyị. Anyị chọrọ ime ka unu ma na anyị ebido ego. Ndị anyị bịa ya. Igwe. I live like 25 of them. But one of them, I am a Johana. I get to get out for a lot to you. Okay, I try also. I know Chineke Naba.
anyị na-eme awamiji anyị na-eme n'arọ n'arọ anyị anaghị ukwu na-ekele maka ji anyị na-awa keta igwe na-awara anyị ji ọ chara kwurugbo maka ihe o ji chaa kwurugbo bụ onwe agụ kwurugbo dị n'eze a na-achị na nsogbu gboro ha na-arịọ Chineke nke ahụ dị nghọta onye na-arịọ Chineke aja na-agụ otu onye na-awa ji akịta anyị na-ahụtabụ ọ n'Igbo Otiji jide maka ihe a ga-eji ma oje n'aka na-arịọ aja nụgide obodo obodo aja na-agụ okwu mkpa aja na-ata azụ na kemgbe mbara gaa ikpe ọdụ àwọn ọmọdé yẹ bẹ̀rẹ̀ àgbẹ̀sí na àyè náà fẹ́ parí bẹ́ẹ̀ náà ibà ọdún onye wa náà yọ olùgbò onye ní olùgbò wa yẹ náà wà hùwà nke ahụ ọbẹ yà aka mma káyà náà fẹ́ yìí n'aka káyà kò mmụta nwoke káyà kò mmụta nwaanyị ọbụrụ ụgbọ ọzụ anyị Chineke nna onye nkekwe ka eke egwu na ọmadịda afọ ego ga na-ego bụ mma nwoke onye na-enwe ekwecha nkodo dikere pé lóore pé àti lè mú ọ̀gẹ̀dẹ̀ ń bọ̀ ya ló ń bọ̀ láì ní òkè lóore díkà pínlẹ̀ fóònù ayé àdúgbò tí ìgbésẹ̀ gbogbo ń lò ayé ní òkè lẹ́yìn ọ̀nà o. Igwe LGA.Led. Agora caraca. Aí é mesmo tempo, né? Grupo. Ngake bube. Kalian kaime. Ibo. Aí kan video. Nanu pun nampak. Baik ini macam mana? Ayah pernah kerja, nata tak kamar, kerja rogalaga. Dulu lalu, even dah gue berbuat, tata, aku abang lupa so, aku boleh, aku futaca aku dah, orang Maria gitu. Dah gue berkerja pun. Ngete ọrụ ụgbọ na-agba ụlọ ọnụ mmara ahụ ga na-eku ọrụ na-akara ọba agụbụ Umumba dị mgbe mmiri ma pipi dị ọrụ ọrụ pipi jesu ihe pipi ọrịa ngasị ozugbo dị ụgbọ mgbe nri achị ọrịa nọ ọrịa nọ ọzọ na injinia ahụ ga n'ụgbọ aba ahụ taa Udogo, para de comer. Olha na igreja. Olha África aqui tá comigo. Se volta para tudo. Fica tudo. Ok. Olha, vai a number.
Agụrụ-Chibe nwanne Ezeagu. Onye Agụrụ-Chibe. Agụrụ-Chibe. Anyị ekele gị. Dịka o si wee dị na anyị nwere oge anyị chọrọ iji ohere a wee kelee ofu ọgọ anyị nnukwu ọgọ ọ dị wee from Nkanu. Ọ sị na ihe anyị na-eme ebe anụ a ga-anyị mma. O ji efi wee bịa kelee Agụrụ-Chibe wee sị anyị mgbe na ọ ga-adịrị na mma. Ka ọ dị aka anyị na-ekelezikwa ofu nwa anyị nwoke a na-akpọ Tochukwu Otiji. Ihe eji wee mara ya bụ showboy. Onye ọbụla ma ga mara nnukwu ọgọ. Aba ọbụla efere atụa showboy. Ọ nnukwu ọgọ ka ọ bụ odogwu na Nkanu. Ịba na Nkanu na ogo taa na obere showboy. Ị mara ịka agụla. Biko na ndị agụ obi. Biko ọ nọkwa ebe a. Na-etu na showboy. Na-etu na showboy. Ka ị na-nnukwu ọgọ. Ka ị nnukwu ọgọ. You're welcome. Can I now go to Igwe Augustine Otiji? I will remember Queen. Queen. So boy. Daddy. Because Ejimora and today I will remember you. What is right? Because no one meant to go. Mansin of Ghana is a government. I especially for the supermarket. One night working. Tochukwu Otiji. All everyone now to public. All the Aka. Also, they had another man. Yes, it was a 40 when I see Agụrụ-Chibe. Yeah, the lawyer. I go before. I don't link up. I said, I'm going to when I look at what to do. Also, passing now. I don't know. Now, I can hope I get you as in the so, Obu to consolidate Goku, Umumba, Ababa. One Aka, one Tochubaka, one Tochubaka. I got 3 now, Jesus. Okay, people. Okay, one. Okay, the table. Oh, I think I am a mistake. I am for the honest friend. Who never put on that now? The moon I Thank you. I said, Mata, I found I got a 2 years to Malago. You don't take it and the Umumba ready. If you're better than for start and what you do preach. You will pray for you do preach. You even just weekend no one. You go lose it. Daddy. From na very and my this person didn't wear for bridge in a Goligo for start and the Umumba one race. I can read it. Let them have it to go also. Or make an only can it to show my show boy. I can read it. The show boy. I can read it.
Nazora, nri. Abụrụ ndị oyibo priest. Ihe obi iri bụ ya na-enyere ndị mmadụ aka. Ọ na-azụ ọla. Iwe nsogbu, ọsọ ụfọdụ gị ya, ịdọpụta ya, o nyere gị aka. Ọ na-enyere ma ndị ọzọ aka. Ọnwa afọ agụ Umumba ji eje mba. Anyị na-agbalite odogwu ọrụ Umumba. Chief. Unamande kumatia, unamande kumatia, unamande kumatia, unamande kumatia. Tukani na haka. Unamande kumatia bu chief. Also, Doctor Christian and the Chaba. Ezeagu. Also, ni Jofo. Ezeagu.
Nwaanyị abụrụ Uganda ọbọchị na-ekelechi ya agụrụ ụzọ agụrụ ọnụ ọrụ ụmụaka ijuru amara m etu m na-esi wee na-ekele ụbagụ obi Umumba na-arara ụra nweteghị obi na-atọ m ụtọ na-agara ụzọ nweteghị obi na-atọ m ụtọ agụ na-eti ibe na anyị nwere ọkụ ọngịnwa na-ete ekorota ọngịnwa Nitel ọngịnwa ọfisi ọngịnwa jere nke m na-ekwu jere nke m malapụ ebe m mara ka m na-ekwu mgbe esighị rịba na ịma ada ekwuru na ọdịbagụ ga na-edu gị wee na-eche gị ana m ekele nwoke na-ekele nwaanyị taata bụ ụbọchị obere oyi ihe anyị na-eme bụ na anyị na-eme ọdịnala a na-akpọ ịwa ji na agụ obi na-eri ji mmemme a ruru ebe niile anyị wee na-ekele nwoke na-ekele nwaanyị mana mbụ atọrọ m ka anyị bido omenala ka esi eme ya igwe agụlechi ibe nna m ị ga-awara anyị ji ị na-ebiri anyị aka ọ usoro omenala ekele nwaanyị ọzọ bidoro ji ahụ na ọsọ na anyị gbara ọsọ the fast adịbịa onye mmanụ na tesi na anọ na ọsọ ọsọ na ihe ọzọ m na-echefu asị na jechi elu gaana na ofe ka mechara wee chi ọzọ biko nụ onye ọbụla bụ onye agụ obi Umumba ọ ga-abarụ nwoke ọ ga-abarụ nwaanyị nke ọbụla onye na-eme ya gaziere ebe nke dị mma ahịa onye na-azụ bụ ọma na izikwere ala ọzọ ga-akara mma ndị ọdụrụ ụlọ na mma unu n'anya ụlọ ọfụ na dị sie kala sie mma ọ dị n'iru ka oke enwe na-ama were mma isi oge were mma nye dịka ga-ewe ntị agụ na-eti ibe na awa ji agụ na-eti ibe na awa ọmara uru n'afọ isi abụ eke uru from tata agamiru ga-ebido wedịba igwe ngwa 1, 2, 3, 4 ndị egwu ya apụtaba ka ha kene igwe agụ na-ete ibe paasị ahụ nwoke ahụ ihe mkpụrụ oge ebe ahụ ngwanụ ọbụma dịkwa unu ha unu ya bụwa ya rutene igwe dịrị ya ese
Oh,
nga na-eti gị. Okay, ezigbote afọ a na-akpọ mbụ Ezeagu na-agụ Umumba. Ezeagu na-eri nne. Kedu okwu ị na-atụrụ bụ ụbọchị tata nwu na nwa jiri udu pụrụ iche? Ntụrụ ji tata atọka. Ntụrụ ji tata atọka. Abụkwu m igwe be anyị dị ka nwoke si adị. Ọ ga-adịrị igwe na mma. Kedu ọfọ pụrụ iche ị na-agọlụ igwe na-agọlụ ndị agụ obu niile na-agọlụ isi onwe gị? Igwe bụ na ọ ya adịkwa ogologo ndụ. Ọ ga-adị ndụ. Igwe ya biko enyere aka doziela anyị obodo a. Ọ gidigidi bụ ugwu eze. Onwe ụmụaka oge chief, ochie ya chief. Ịghọta, achọghị ime mmemme otu a. Onwe ndị ga-akpụta efi, onwe ndị ga-ebute oche. Maka yutu pụta ọta ebe ọ dụla mma. Ọ dị ka oyi nwoke ndị na-asị m ka ha soro m ka afụ ka mmemme ji anyị si adị. Ọ bụzie na mkpa ha bịa ebe a na-agbagharị oche. So ekwesịrị bifo ha na-ebido ihe a na-eme. Aga butesi oche adị ebe niile. Ndị mmadụ a na-eri ife nọ mmemme ihe ọhụ ka ọ bụ. Ka ana m ekenekwa igwe be anyị si ya na ọ ga-adịrị ya na mma. Dokwara ụmụaka obu na mma. Agụ obu ga-adịrịrị mma. Ezigbote afa mba oripụ wee mere ma abụ m ọhịa ụmụ ọjụ. Where's the mother for you and get two number? I'm mother for you and get the money. abroad, and this obodo you don't ever did teacher. This is whole story of one. That's all good. Forever. And the guy, and the ever did teacher. I can go by and then I don't know. In fact, I got 1,000 years. Oh, yeah, where you go? I can never preach in a dollar mono, Nezi. No little more than over that. And we are the woman. IPG. That they are that. They are this. And how can I pray? I will die to do good. Here in America, and what brother and all the room. I shoot the life already. I don't have my TV, my earring. I shoot the life. By next year, I went away get that. How do you see Canada? Now I'm going to take Ezeagu. I will go to order before. Here is it. And I bet I'm on a guy. I can hear it. Let me have the two also. My people. The guys who are going. Honorable. Monday is the I can hear it. I can hear it. Oh, I can hear it. No, I'm not going to get it to you. I cannot go to the room of Satan and New York Festival 2023. Amen. I can offer preaching. I go to the man on this man. Honorable Commissioner. Here to come and I do
a ya ma kpọọ ozugbo ore n'ihe ahụ ọjụkọ ma ajụ ihe a na-eme tata otu wee kwado ya dibịa Chukwudi Otiji ụmụaka ma akpọkwuru ya maka igosi anyị maraba onwe anyị na-achọ onwe anyị ọkwa ka o si wee dị maka na afọ nwere mmadụ maka na anyị ma ihe ị ga-eme amaghị m ka m ekwutugo okwu ịma m na-asị enye nwaanyị ihe karịrị ya osi enyere ka onye obi dị m ụtọ tata abụghị ihe mma in fact ọ karịrị akarị mana igwe mgbe o yi erugo okwu ahụ ọzọ ihe afụ ihe ọzọ dị iche a gwara m ndị kabinet ata m agaghị egbo mgbe ọ ya abụ ya na-eme ihe a na-ata ndị kabinet ahụhụ na-esi ihe edimijọ ndị kabinet ahụghị eji ya kọba nwe chere Ezeagu ahụ okwu ga na-eme onye a bụ digital onye ma PG anyị na-ekele PG ọ dịghị izu anyị ga-enye azụ na geti emegana agụ obe erigoji bụ agụ obe erigoji narị egwu ana m ekele agụ na-eche ibe maka na asị na agwọta onye agha na-arịa agwọ ntamụ mbọ agụ na-eche ibe ọkwa agwọta onye agha na ọrụ ndị obodo agụ ọba ndị mmere ebaịbụ ya na ndị agụ obodo akpọkwa ndị pres ekele Engineer Prince Ezeagu Otiji. Honorable Commissioner.
Eze amala onye echi. Ndị ọyị m. Agụ ọbụfen. Agụ ọbụfen. Agụ ọbụfesi adịghị. Igwe. Onu mara nna na wa asị na-ekwe ya n'Igbo asị ya ti obere Igbo. Ọkwọnụ mmiri ya na-ezo mgbe m na-agbalata asị m na onye ọbụla anabago be wee na-agbalata wee bido n'ogige mgbada wee buru moto wee gbagotebe metikwa ya sachawa ebe ahụ wee bịa wee rụọ agụogbu niile ebe ha ji wee rụọ ndị maba anyị niile ha niile wee ju igwe o gosiri na your leadership the spirit iji wee ga-harmonize onye ọbụla na this type of condition esikasi wee fere n'anya ha ncha niile ekpega ekpere si na ihe a na-ekwu bụ n'ịkpara ife ogologo ndụ na arụ isi ike o tego mkpagoro mmụta eze amara ya echi all your effort they galvanize ndị be anyị ihe niile imegoro ha we are following your footsteps ndị agụ obi o nwere ndị ọyị mụ na ha yi ebe a m ga-achọ ọrụ ya n'isiri eze bụ onye obi n'ọcha ndị ụlọ so na Enugu State Economic Council onye weta isi limited ọsọ mgbe a kwuru na ndị Ezeagu na ndị agụ obi ụmụaka ndị chọrọ ime ihe kọmputa na a ga-enye ha scholarship ọ kọmpani abụtara azụta so olesi na a ga-eso wee bịa so ezigbo ọrụ amasịrị n'ọba ahụ ndị onye otu otu student to the family. Now it's America where Papa. Well, also where my economic round table I met now was the World Bank. So I want to say that this side of the While I'm wrong. No, come on. Professor Chinedu, the Vice Chancellor and Chairman, Post City University. Everybody, I went to Nigeria, Igwe, ndiagu, I went to Nigeria. Oh, okay. Very much. No, make a little. Mande ndị nna nna anyị ha jere obodo ha soghị anyị nọ n'ihe abụọ ọgbanele so ya ga-asị ụlọ bụ jide nke nji anike nke Chukwu na aha ọzọ na-abịa mmiri zogodo ebe a ọma na-achaziri o nwere ike ọ bụla so mana ihe ọzọ nwere ike ikwu nke bụ ụlọ kwuru maka ụlọ akwụkwọ a enwekwere mmiri dị be anyị n'ike nke Chukwu by this time next year mmiri ahụ bụ ike na-agbatakwa ebe mana ihe ọzọ bụkwa ụmụaka be anyị na-eje akwụkwọ ha gụsiekwa akwụkwọ ike ụmụaka anyị na-eje akwụkwọ ndị nne ha na nna ha ọgụgodo na ihe ebiri ego ebiri jekwa ebiti ya ịnwe akwụkwọ ihe na-ebu ejekwuo igwe igwe na-ebi ewu
Now, Abachakwa result. Why I went the result? I don't see when you are first. I am a Yaman. Come on, confess. You can see the I can achieve it. We talk about the no. Maka, Umba and I just say, all right. When they can know you up on a Jalaba. They can have. That's why I can no start a hatch. Na maska ai mata onye bu ndị na-watch go live ugbu a wale onye bu kedu ọfọ pụrụ iche na-agọlụ ndị agụbụ n'ụbọchị taa ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi I can arena message days onwere ndụmọdụ ị na-enye ndị youth n'ụbọchị taa ka e wee na-akwado culture Igbo omenala Igbo na ọma nana achọrọ m ka ọ hapụ ịbụsọ mgbe a na-eri ji agha na-eti ndị a na-etikwa n'Igbo itinye ụlọ ka ọnwa ịtọ kama ihe dị n'ime ya bụ na a ga-akpa uche ndị ụka onye ọbụla ghọta na onwe ya nke na-emegide Igbo so that anyị reserve culture ndị be anyị ụmụaka nọmba ha ma aba my commission I can recap of your name once more. Your title name? Special grace of God. Honorable Commissioner of Works. Exactly, amen. Exactly. I can read ask your mother, how can I get to you? Hi, the prince. I can really. You know, we're not up to start on 2023. No, do preach it. And a very special day for the great people of Agogo. Exactly. So, amen. Amen. Can I for preaching? I got on the one Ezeagu general in Umumba. Every citizen of Ezeagu. Amen. And then on the development that I get good leaders that will foster development and progress in our society. Exactly. I fight on a buy. And I'm up now. The watch Otiji Pitamba. Yes. The Pitamba is intentional. Exactly. About the progress of this community. Exactly. And of Ezeagu at large. Exactly. The watch of his water project is almost done. Done? At least I can say it's about 65% done. Or let's say 70%. Exactly. So I believe that 9 on are in a good era of which everybody will be very happy in a short time. Exactly. The prince, I can read. Where is the key? You have to say the good one, my prince. All right. Easy. Can I find a kind of 2 days Malagi? Yes, I can read. Yes, I'm a 10 on. Can I win a drop blue nest? I can go start. How are you?